Igbo mụrụ nze m ọzọ, ekene m. Tata anyị ga-eneba anya maka afa m efuna, afa gị efuna. Unu n'anya ka o si wee gbatakwu na nke ikpeazụ a, unu afụ na afa ndị Igbo na-efuna ife a. Ife ndị Igbo ji wee dị ebube na anyị zikwa ka ọkụ. Okwu mpụrụ maka gịnị? Anyị nwa bụ ndị ntorobịa na ndị agbọghọbịa na anyị anaghịzị ekwezi ka anyị zaa afa nna anyị, afa Igbo nna anyị fa. Ị ga-afụ nwa ikorobịa esi ya nna ndeewo, ọ sị gị ndeewo. Esi ya biko kedu ife bụ afa ya, ọ sị ya na afa ya bụ Godwin Joseph. Efu nwata nwaanyị si ya nne ndeewo, ọ sịghị ndeewo. Esi ya nne biko ị nwere ike ịgwatụ nwa afa ya, ọ sị na afa ya bụ Blessing Jesinta. Ọkwa onye Igbo. Ị naghịzi ajụzi ya nke bụ afa nna ya zi, ọ sịghị nọ Jesinta. Ịfụnanya bụ ife na o mee ka ọ dị. Afọ onye na-edu onye, afọ Igbo onye na-edu onye. Ị gaghị atachafụ ụta. Ifu ndị dị otu atanafụ ụta maka na ya bụ ife mmiri si n'isi wee gbalụa, mmiri niile agbalụgo. Ya bụ ife sitere n'aka nna ya ma ọ bụ nne ya. Ịma afa Igbo nna gị, ịma afa Igbo nna gị. Onye ọgwụ na ịgbada na ọdịda anyị nwa, ịfụ na nna anyị fa na-aza afọ oyibo karịa afọ Igbo. Ijefe afụ nna gị ife eji eji wee mara ya, Kajetam asị ebu. Afa ya nwa bụ Kajetam, afa nnukwu nna ya bụ asị ebu. Ịfụ mma gị ife eji wee mara ya bụ Marian or Mary Okafọ. Afa ya bụ Mary or Marian, afa nna ya bụ Okafọ. So ifuru ebe ya bụ mmiri si wee baa opi ụbọ. Onye ka ọ ga-abụzi ha unu fụzie ụmụ ntorobịa anyị maọbụ ụmụ agbọghọbịa anyị ha erizazi afụzi afa edinalizie afa nna fa nwa, afa nne na nna fa gụrụ fa fejejikwuzie tinye afa sọmanehezi ha anazi aza aịda na ha nazi aza afa nna ya, which means Marian Kajetan maọbụ Jean Paul Joseph. Ịfụrụ ya bụ ife ha ifeta ya sị na afa ya ama mfu, afa ya efu na ngo maka na onwe ka ife si wee mee onye ahụ ewe maatụ na ọ bụ onye obodo dị ka Agụrụezechukwu maọbụ onye Ọkụzụ. Elute na Ọkụzụ, ị na-asịfa biko unu ama onye bụ Mariam asị ebu. Onwe onye ya tụpụrụ gị ọnụ, o nwere ike ọ bụkwa onye obodo okwa maka gịnị na afa ahụ onwe onye ya akọwanwunu. Mana ivetesi unu ama onye bụ Mariam Okafọ, ngwa ngwa ikwutere Okafọ amago ndị be Okafọ. Enwere ike ọ bụgo na adị mmadụ ịtọ maọbụ ịnọ na-aza Okafọ, anyị akọwarịtarị ebe onye hi si. Jụọ mpa gị afọ Igbo ya, jụọ mma gị afọ Igbo ya, ka o wee gazie n'ala ndị dị ndụ. Ọ gwụsịa ka ọha n'onu. Igbo bụrụ nze mmụọ ọzọ, cheta na isiokwu anyị bụ afa m efuna, afa gị efuna. Aka mbụ Maazị UC. Sonye na my YouTube page ka ije gere ife onyonyo m mere ebe ahụ. Ụmụnne m, ndewonu.